balloon. Unu mana ka akpara akpa na eji isi ekwu. Ngwongwo niile anyị ejere bụ ya bụ ọrụ unu jiche ma nke dị n'ọkpụkpụ aka unu. Ọkwa eziokwu? Gbakwanụ mbọ fụ na nke galụ tata ememi n'anya ezochie kpuchie enufe na-ekwu ọkpara eze amadụ ndụ wee lọọ metụ ike n'oche unu nwetie mee na ife ikwu mmiri atakwana kpọm ife na-ekwu unu ga-emebe unu mechaa ife mmemme kpara a na-alị mmadụ amakwana ife unu mere ọkụkọ na-akpa anyị nke akọna unu mechaa ya bata ụfọdụ unu n'owu na ụfọdụ unu ncha ife mmemme unu eto ntene ọ na-azụ gbam onowu anyị ga-eme ka isi ibu ngwa ọrụ unu ga-ejiri ọrụ de anyị ga-eme ka isi mkpagbo mekwenụ ka ekwu okwu ekwucha enwe iyi ya dịkwa etu anyị kwuru ofu onye isi ụzọ a ofu onye arịgoro elu o nwere ndị nke si azụ obodo aga ofu onye rịgoro elu wee na-enyo unu na-enyo unu na-emu ka ibu unu anya unu ife na-ekwu etu a ka ọ ya dị ije a ọ ya adaba ebiri m ụlọ ọfụ na ọ ga-aba njem ọtọ nkịtị chacha agwago gị ichegbu n'onwe maka nlọ a nlọ enwere ihe ọ bụ onye ụlọ tọrọ nkịtị nwere ihe ọ bụ ọnlọ nkịtị ka ọ bụ ichegbuzi n'onwe gị nna ị na-ebukwa nla ka ya sị na ọnwa n'ebe ọrụ ngwa nsogbu adịrọ ebe ọ bụ na ekwugo ma na-agbagha gị ụka nsogbu adịrọ o nwere ihe ọ bụ mmalite nwunye nwere ihe ọ bụ chegbuzi n'onwe gị ịchọọ ka mmalụ na enugo obi adịkwugo gị mma gụọrụ m ofu egwu ịfụnanya ka ị na-agụ ya ka ị ya na-agbakwa gụọrụ bịa nke m na obi adịgo gị mma mụ na gị ga-ebi mụ na gị ga-ebi mụ na gị ga-ebi onye dị mama mụ na gị gwụrụ ọtọ gba anya gwa mụ na gị ga-ebi mụ na gị ga-ebi mụ na gị ga-ebi ịdị ịfụnanya asọgbu emo ọsọgbu emo ọsọgbu emo
Iji funanya sowe mo Mmanwunye mo Bonagi gebi Mma o Arize chukwu na ịdị abịa m ka ichie mmiri ife mmụta nlọkwa ife ajọ nnụnụ ya ka m nọ na-eche ihe m na ije ga-eje amara m Chineke wee nọ wee rute ebe asị ka m kọrọ gị achọrọ m ịnọ naanị nọ ya bere ife a ka ichie mmiri kama anyị pụọ n'ụzọ kọbalụ m ife ọnụgo o mere ife mere ya ka ngosi anyị eji chume mana nwere ife nchọrọ ịgbasi gị obiko ngosi gị mmanụ tekwa aka ihe na-alụta anyị ga-apụkwa ọsịsọ like all o ji egwu ịgba nkịtị ịmara onye mbụ ka nsịkwa ana m enye ya nsogbu m na-enye gị dị ya nsogbu ọ kakwa mma ife abụkwụta mmadụ na-agbachi nkịtị ọtọ nkịtị maka ife ịkọlụ m ọkwụta na-agba ntị gịrịgịrị n'obi nke mara na-eche n'ihe atụrụ nkịtị nkịtị nkịta nna-asị ọbụzụkwa ọnya ka m dị mana ama m ọyị mma nke m ịmazi ka ije ọzịkwa maka gịnị anọdụ ka nche ọtakwuo ekwu ebe ama mụ ekwesịrị ịnọ na di nwaanyị nọ na di ekwesịrị ịdị na-alụ ọrụ siri ike otu amụ na anyị nọ na ndị na-ebute kpọta nkụ ndị anyị anaba gịnị ka nje pụta mma apụtago m mma akpatago m nkụ mma ọla ka ị na-alarụ you're sleeping come on mma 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 kedu ụdị ụlọ a na-alarụzi ife a okay Kebo se megi. Ngwa ngwa dịrị nsị cheka nwere odo kedu nkụ nụ aka anyị n'ozugbo kini teki bulu nke anụ aka m kpote ndị niile a inugo ma ya ekomite nkwa imekpe ngwa duke ka nketa nketa o ka mụ achịta mma na abụ ebe ga-ebu ndị a ebu nkwe kai kaba arụ ko kai Kira umwe ebe agodaro
iri abalị ịtọ kịta ị na-ararụsị ụra omume ugbo nwecha ekwuchabeghị ihe m na-ekwu ị nọ ebe a ejego m rotuo ya afọ ya na ọ na-ele ọkụ nga rotugo m ya arụtugo m ya o tego m batara ebe ị na-alarụ ụla ejego m rotuo mana ihe m na-achọ ikwu na akọtacha ebe ihe mekịta echi anyị ga-ejebe na nke dibịa ka onye na-eghe arụ ka ọ mara ihe na-eme gị ọ dozi m obi mma enugo ọmarịcha nwunye dozi m obi mma anyị eche enugo arụtugo m ya ka ebe ya n'ụlọ none. Unu enwele ije? None. Na mbụ ka nkene ndị mbụ na ndị egede ndị chi anyị fara ibe na-emele ụmụ mbọ ibe mele ka unu bịa ibe na-emele ụmụ mbọ ibe mere jelie n'obi wee dị unu mkpa na unu ga-abịa ana ekene bara nne maka na tupu na-alute afụgo mmiri mara ife unu ji maka ya abịa ama m ife mara iju onwekwere ibe ọzọ bụ na-abụrụ maka nlọ a nwanne nwaanyị na-alụ o tedo ọlọba ya bụ nlọ ewekpuo gosi mmanya ka unu ga-abịa o metụtakwa unu na unu ga-abịa awa ara agba ọsọ ibe na nkịtị ihe a na-eme na nkịtị unu anakọtara bịaba ibe na-emere ụmụ mbọ ibe n'unu wee bịa nọnụ di ya nọrọ n'ụlọ nwanne m nwaanyị ya di ya nọrọ n'ụlọ nwa elekọtara ọta honda nwa si ka ndule ka anyị bịakwute gị anyị nwa mara ka anyị esi aka biko akpaka na ogwu magana ajọ ntụ na egbe ekwuru na sakosa lili ogwu magana ọ adawu ya ọnụ egwu anaghị atụ agụ bulu ụzọ unu ejelugokwa egwu adụrụ ya si ibe mara ka a ga-eme bụ ọnwụ maka na ibe be n'oke ka dibe na-agwọ ọ na-agwọrọ ha na eli n'ozu na-ene mbụ o metụla otulo n'ụtụtụ awụọ mbe mba ọsọsọ ekpili na ekpili naba nwa onye ugbo egbeleke udu ahịara ime ka a na-ekwu na-enye ya na-abịa imenụ anaghị ezonara ya na ozu anwụrụ anakwa abadi aja oge anya oge na-enye ya mana nsogbu ọdụsọ mma abana jiju n'ọkụ abana eju ọkụ ọ bụ ezumezu asị m ọdụsọ mma abana jiju ọkụ a ga-elikwa nya bụ ọnamachi ya ebo a sị m na a ga-eli nya bụ ọnamachi ya ebo nsogbu dụkwa ya bụ ime ga-ebute nnukwu nsogbu ọgba aghara anya ma ya bụ ntị m ọ na-adakwa ọnwụ ọ na-adakwa ọnwụ ọ na-ada ozu na-ada ọnwụ anya ma ya kwa bụ ntị m nna biko kedu ife anyị ga-emezi na ya marakwana ka anyị ga-eji nwanne kedu ife anyị ga-eme biko kinyere nna anyị aka biko kinyere nna anyị aka
Agbaka na owu magana. Ajọ ntụ na-awụ egbe. Asị na metụrụ ka eji egbe ji ekwu. Metụrụ ka egbe ji enwu ọkụ. Biko, mbekwa na-akwa na-agwa n'okwu asị. Ndị mbụ na ndụ egede emedị na aṅa ọdụnụ mmanụ kedu ihe ya eme ọdụ mma. Ọkwa n'ụnụ mgbe eme ofe ezumezu a. Si m welie na-emeli ibu iwe m ole na-emeli obodo ire. Ọ ga-aghọzụ m ọ ga-enu m. Nkodo na mba eghele mba ndị. Maka na aghala ikwu alụ mba jebe obodo ọmasa ọbụla eje. Aghala ikwu ala ibe jebe ọmasa ọbụla eje. Adumma Oliju agara abụ. Onye achọ ovu atụrụ. Ihe weta ovu atụrụ. Temba ji n'anụ. Bọsị unu ya abịa ụbọchị eke. Gbazanụ ndị bọlụ m. Unu tụpụrụ nkịta ọkpụkpụ n'ilo rapụzi anụ ọgụ ya na mmụọ. Welu na ovu atụrụ mba ji n'anụ bịa n'ụbọchị eke. Agbaka na owu magana. Ejiri mma egbu onye ụjọ. Sakosalikwa n'owu maka na ada ụlọ ọnụ. Agwa nwata kwọla aka n'ibele ji nkịta ọgharị ojekwa onye nke mpụ na-apụ. Mmadụ anakwa na-agbanarị chie n'afọ. Akwefulu nwa ife ọ ga-abụ bụ nwa nwoke Keziamont ọmụ na-ekwu ihe nwa ga-abụ bụ nwa nwoke ọ ga-eyikwu m ihe m ọfụma ọ bụrụgodo nwoke bụrụ nwaanyị ana m ekele ndị chi anyị na nne ka mbụ ọkọsịdị ụwa amarụkwa na mbụ nne m ekele ya amaghịgo na nne ka mbụ mana nna m ukwu wee jebe na nke ugwu mahadum anyị ga-ekwu na amarịkwa ya ugwu mahadum wee si na afọ ime mbụ ugwu ahụ okpuru ọgwụ ọlụ otu ọzọ wee ka dịbe ka anyị eweta ife ọkara eli ya wee rele mana unu ga-eje fie ọzọ na kedu ka anyị esi je ma anyị ji ihe ndị ahụ ọsọ anyị weta ọ bụ na anyị nwetanatacha ya anyị wee jee ọ bụ na anyị enweta nwụrụ kedu ife anyị ga-eme mbụsị bụlụwa gị n'ime ikwu maka ka o si eme ife nke ya ejena tinye ebekwa ife a n'obi ife m na-agwa chi anyị nke anyị na-efe gwara aka ya wee hazie ọnọdụ butukwa ngwango n'ihe ikwu ma nakwa ije ị ga-ana nne ma nakwa ije ị ga-ana nwa ịkụzikwa n'otu onye na-amapụkwa m obi Okpaka na ogu magara. Ajọ ntụ na-awụ egbe. Asị m na nsọ nshi egbe okwu ọkụ. Ọkwa na-ekele agbala mgbe agbala pụta agbala rere ibie nwanụ.
Ogbagana umagana. Okomel. Nso shi egbe boku. Nkudu na mba na egele mba nli. Ndono o. Mban. Abarakana abaligwe. Hey! Emenete. Ogini melon kita na boloja. Rumumbo. Ogini melon kita na boloja. Awa! Hai! Awa Ejima! Ejima! Omongbo ti lagu na bo mili zolu na imafia. Mban. Ha! Nana ifa me wo kale anya mfunti. Ejima. Amu ejima, amu ko ejima. No bo rumungbo. Omeme. Anya mama mfunti. Akaja na emere dike. Rumungbo. Mban. Hey! Ogini melon kita jibujo. Ah, umungbo. Ogini melon kita na boluja. Akaja na emere niru dike. Anya mama frutu. Mban. Hey! Alo. Ejima. Ejima. N'obodo a bụ mkpọ. Mba. Hey! Onye mụtara nke osu na-edine. Onye mụrụ nke osu ga-edine. N'obodo a bụ mkpọ. Ejima. Alụ. Nna anyị bụ anyị kwụkwụ ka ya mụrụ. Emelete. Onye mere nkịta na-akpọrọ ụjọ n'ụmụ mkpọ. Ụmụ mkpọ tiri agụ na-abọ na mmiri ezo n'ime ọbịa. Ojide ka ọkụkụ mma. Mban. Emelete.
Kiri dizi otu. Ngozi, ịmakwa eri ụtụtụ ka nwunye m pụrụ apụ. Ọ batabe. Echekatago m ya maazị ihe na-eme ọbụbụ ka nna asị ka m pụzi aka nchọbi ya. Ịkụrọ mgbe m pụghị mgbọ mma nche na ọnya nwa. Mana omenube n'otu a, omenube mbọsị o mere otu a, ma ọ gaa ije n'otu a. Iko bụ na ọ bara n'ugbo m na o ji kpa nkụ ma ọ na ama m na onwe ya ga-eme ọ ga-anata. Beka ịba n'ime ụlọ o nwere nlọ nche kọrọ gị. Nlọkwa eziokwu gbakọrọ m gburu ya nọ n'ọrụ m. Alụ m nlọ ebe gịnị mere? Alụ m nlọ ebe mma mụrụ iche. Biko adana naanị nlọ ka nlọlọ biko hey biko na mmanya biko ole wayo mma ga-anata. Ọ bụ na m nọ ebe a anyị egbu m gbuo nna gị gbukwa aga na nwanne gị wee chee ife m ga-eme echetara m wee sị mba na ọ kara m mma iduru ofu onye n'ime unu wee gbawarụ mgbe ezi ofu kụnye oyi m nwaanyị si ya na-edo anya ụta ka o si wee mee wee gbafu n'obodo ahụ. Nna gị amara ebe m nọ, ọ mara ife merụ ọmakwa ebe m nọ. Ife niile ị na-akọ m a na-ekpughere gị, a na-ekpughekwara m onwe m. ka ije jina buga mama nda na mama afuge ni ka ko mniji ọ dị nọ ka ịnọ n'obi na anyị ga-ejewe ka anyị mama ndị nke ọzọ afuge karịa na anyị nọ n'ime ebe a. Ndị ichie nnọọ oku a bụ n'owu sị ka akpọọ ya na ọnya ma ife kpatara o ji si nọ na be m ka ọgbakọ ya dị
ebugokwana m oge iji si unu bịaba ozugbo ozugbo onowu na-ekpe ọjị ndebe ame ka ọ na-eme ka anyị na-ata ọjị ije dị mma ata ọjị ọ dịgodo mma anyị ata ọjị ọsọ gị ma ihe mere gị bụ nte jiri pụọ ọsọ n'ọsọ ihe na-abụ sị na anyị egbube oge kpadobe maka ọgbakọ ndị be anyị na-afụ n'ọjị a sị na ọjị eze dịkwa na eze n'aka ahụ macha mana o nwere ichie efu nke onye ka ibie o werekwana okpu wetunatagodo okpu anyị machakwana oge bụ n'owu oge ka bụ igwe anyị na-afụ anya tata gị ga-awa ọjị a anyị na-asịrị gị wa ya ndị be anyị na-afụ n'ọjị ọjị ichie weta a sị na ọkụ agụrụ nweta n'aka ha erewu na onye nna ya zuru ori na-abụọ pụọ were ụkwụ gbawafụ ụzọ akụgụ nwata agụụ aha arụkwụ ya ahụ maka ọjị ana m ara obu anya n'ọmụ ya wee dakana ọsụnono ndị be anyị anyị adị ka echi na echi ya da agwụ agwụ ụlọ anyị ga-adụ ka ụlọ ọbọgwụ maka ụlọ ọbọgwụ anwụrụ na-apụ ya mgbe ọbụla anyị ga-adụ ka uge n'ọma mmiri na-ezo anwụ na-eti anyị nọ n'ije n'iru ka eji ama oke maka na iru ka oke enwe na-ama ndụ ndụ nka nka ọ bara nwoke ya bara nwaanyị onye ọbụla na ezinụlọ ya onye bi aka na ana ya biri ndụ onye anaba nke ya na onye ya n'afọ maka ebe ndụ dị eteka chi okike anyị ewere ọjị ụkwa mkpụrụ osisi iweta si anyị wee kpọkube anyị wee kpebere a wee n'anya ọ bụrụ ojikọtara Igbo ọjị bụrụ ojikọtara Igbo anyị na-eche gị n'iru na-akpọkukwe si biko bịa nọnyere anyị n'arụ anyị aha atụ arụ ịkpagbu mmadụ anyị aha atụ nke igbu mmadụ ọsọ ka anyị eme ka obodo anyị dị mma nsị onye si na akwụ anyị amacha akwụ mpọm ihe na nke ya abana onye fụrụ anyị atụ mkpe ya si n'etiti majie daa apata na abọ ya bụ nkụta onwe nke ya akụwa ibe nye ka anyị na-asị biko kene bịa tọọ ọjị chebekwe dubekwe arụ anyị atụ ka ọ mịta mkpụrụ anyị wee na-asị na kene ọjị a mmekwuwe unu n'okwu na ọjị ata onwe mperimpe nke tụdatara anyị anyị atụghị n'ọnụ n'aha na be anyị n'owu na ọjị ọkwa ọjị odogwu ọkọme na-edonu na-edonu mụnwa na-adawacha nwa ọdọda onwe ihe ọzọ asị aracha mma n'ụka aba na ntị ife ọma etu ha wagoro ọjị na anyị emetụwo okwu ndị be anyị nọ ka aka ọ nọ n'obi onye abịara onowu si na ndị be anyị si na nne m okwu dị nne nwoke n'ọnụ nne nwaanyị na-arụ tipu okwu dị nwoke n'ọrụ nwaanyị na-arụ kwupụ ọbịbụrụ ụmụ nwaanyị a ọbịbụrụ ndị a biko ndị ichie unu ewewu n'iwe a sị na onye ọ na-eme omume na-ebe omume mụ nwasị ya kpọọ ọsị m na-ebe nsị ya nọ na bie ama m ife m ji si ya nọ na bie maka onye ọbụla maka otu biri anyị nọrọ ebe a kwucha okwu ọ na-adịghị ya yọwa anyị akwụrụ n'ihe anyị kwuru mmiri ahụ esie mana be m dịchiri ụzọ ọfịa ma ife a na-ekpughe n'ụzọ be m ha nwechaa ntị nwe anya maka nsị ka abịa ebe a ife m kpọrọ unu enwere ihe ọzọ n'ọka ngwa unu ebe m gbadebe ọsọ na ebe m gadebe ije nwunye nwaanyị nwoke bụ Chibeze nwunye dị ime wee furu a na-achọ achọ ka nsị ka m kọrọ unu ebe njedebe
akpọgo m ụmụ okorobịa be anyị hapụta nsị ha ndusi aka nri ndusi aka ekpe ndusi iru ndusi azụ chọba na ya ha jecheche nata ụpị kpọrọ nwere ndị kweta na ha fụrụ ya na ya ka aka nọkwa ka nkọrọ unu ọkwa ya ka nsị ka mkpọrọ unu aha ama nke ọzọ gwa nke ọzọ maka echido asị na onwekwa ife onowu mee na onwekwa ife onowu nye ka njikwa ekene m unu ịgbọrọ ihe uru onowu a sị ka m jụọ onwego ka esi chọji ya ikwu nne ya ịma na asụ na ọsọ chụba nwata ọgba na ikwu nne onwe ha na mana ana m kedu ụdị ajụ na-ajụ dị ife a kedu ebe bụ ikwu nne ndị obodo anyị na-amara ọ bụghị ka m na-ajụ ikwu nne ya ajụ ụtọ nkọm a na-ekwu ezigbo okwu ị na-akọ yọrọ ọyọrọ onye ajụjụ a na-efu ụzọ a na-efuzikwa onowu ka m jụ ka anyị ghara ịdọka onwe anyị ọgọdọ biko amara m onwere ife a na-azọ ka anyị kwuo okwu amara ka a ghara iji ọkpa ọkụkọ mebicha mmanụ ewee bute nne na anụ ka anyị tụba aro ife mkpọrọ unu abụrụ ka anụ bụ ọgụ ma ka agbaba mgba o biko ndị ichie onowu ya gbagwujuru na anya na emekata ebutụkọ adụkọ maka na asị na awụ na aṅụcha ọsọ gara gara ọdụka ọ bụrụ dị ọrụ ji eti iburukwa bịa ya na ife mere ife kwesịrị ka o mee maka na ọnwụ na mere na ọbụ ọdụ ka anyị agbachakwa izu wee bịa ya na ọrụ ya mana nwoke bụ anyị tụrụ inu si ndị ya echi ọzọ chi ọzọ ndị ya atọ gbanụ takwa na ọgbanụ ma ndị ya ekwu okwu gịnị ya na ibe na-ekwu na ukwu na-adị m mma ana m asị ka etukarịla anyị alụ eleghesi wee okwu a amakakwan na ife m na-achọ ka m kwuo bụ dịka i kwuru dịka okwu ị tụpụtara na ife anyị emebụ hey afụgo na onwezi ihe ọzọ onwere ihe ọzọ anyị hapụ okwu a na okwu a karịrị ọ na-abụ mmụọ na-ekwu mmadụ mụ agwago na anyị okwu agwụnanụ onye ọ na-azụzi na-enye m obi aṅụrị mgbe niile nwaanyị anara ekwe ka iwe wee m ezigbo nwunye m kedu ka ụdị ihe a ga-esi wee mee m ndị chi anyị ụlọ ekwekwe na ka esi otu aka akọ na m afọzi nwunye m onwekwa aka ọ dị nwunye m amazi n'otu ofuo ka ewu kedụzi ka ọ ga-esi nọdụ obi agbọwa m
na-ekwu maka mmiri si na-agụ na na-akọ mmiri na-agụ ma mmiri na-akpọ ọnụ m nkụ kemgbe ụtụtụ nnọọ mmadụ nna Chibueze efifi ọma nna Chibueze ụmụ m ka unu mere nna Chibueze otega aka anyị na-ekele gị ga-ekwe anyị ekele otega unu na-ekele m otega anyị na-ekele gị unu ewekwa n'iwe biko obi m nọrọ nso nwere ihe m na-eche unu ewesakwana m iwe nọrọ n'ọfụma ịma na ofuka nwunye ya n'anya ofuka ya n'anya ya wee mee nke na-ewutezi na mkpụrụ obi bụ na nwunye ya oge ahụ na oge ọ na-achọzi oge ọ na-achọzi Chibueze no guys ka bịa from town dịkwa mma ọ dị mma na asị m ka m bịa ka mma ka imelụ ememe aji no nga alụ malite nwa nke nwa agbagakwa kedu afịa bụ adị adugo nwa amaghị ezi ka gị nwa ekenegodi iri ya eze nke ikukwala ya ozugbo ụfụ na onye nwa mmiri negodu onye olesigo ute achọrọ nke o were afe o ji nwa mmiri ibe na arụ asị gị na mamịrị nwere ihe ọ ga-eme ọ bụrụ mamịrị nwa mamịrị ọrụ ngozi ọ dị egwu nsogbu adụrụ gịrị onye mụdịdịrị nwa ka onye ise mụrụ ya ọ maka gịnị ka iji ajụzi ka mmalụ maka na o doo m anya na ịnụbedo dị mmadụ wee fọzie ịmụ nwa nsogbu adịrị ya ebe ọ bụla iche ịma ife ọbụla gbasara m ọnwa nwanne m nwaanyị o nwere onye na-eneti anya onwesi ka m kulie ka mụ na ya nọbaka nne ya anya m na-elu ebe ewu emekwala ọfụma ngo ezigbo mmadụ ngwara ka m bịa ka nnaba ikunibego ozugbo ngwa ka nje ya ngwa nsogbu adịrị ngwa ọmalịcha nwa ada sakemesi ngwa kene onye ọbụla ekwurọkwa m mmadụ o daalụkwa n'ukwe ngo ezigbo mmadụ kama nọ ndị ka ibutekwara m nke yawo ezigbo mmadụ nekere na ịbịa ịzachalụ m ụlọ ịzacha mbala ichuolu m mmiri ịsụọrụ m akwa ị na-emerụ m ihe niile a ha yi obi gị ama daalụ mmakwa na mma nwunye gị bụ ezigbo ọyị m ọ bụrụ na mụnwa nọ n'ọnọdụ nwunye gị nọ kịta oge na-emelụ m ife niile one ga-echekwa na ụdị echichi mmadụ na-eghe ama mmụọ ndị ka ibutelụ ka m fogodo o sikwakwa ka o si esi dịkwa n'anya eziokwu ibu ka ezigbo mara bụ nọ obi gị amaka obi gị onye nwere mmadụ daalụ ịmara ime ngwa m bịa na-enwe ụlọ ka ị pụtara ezigbo nwanyị ezigbo mmadụ nna onwekwa m ga-asụla etigbo onwe rozi akwa ịsụchaghị akwa niile akwa nyipụrụ ya na-eso ịsụchagoro ha niile ezigbo mmadụ mba ịnana
Ekene nọ na nwe njọ ka m na-akali ka ya tụke na alụ a bịa nọrọ anụ Ngọ ọmalịcha ezigbo mmadụ nwaanyị nwere ezigbo obi ịma na ụwa ife melụ mma amakakwanụ ọ na-abụ mbịa checha ihe m chọrọ ịgwa gị ofu bịa na-asị ngwa gị ya na onwere ome ngwa gị ya na onwere ome mana ọ na-afịa m arụ mana ụlọ zi tata nsị ihe ọ ga-abụ ya bụrụ ka ngwa gị ya maka na o si m n'obi apụta ihe ọkwana ya ihe na-ekwe n'ihe abụ ma nwunye m abụ mma na mfụrụ ya n'anya rinne afụka m ya n'anya otu azụ ọfụ ya n'anya n'anya ọ nọrọzi m ga-achọkwa ịkpọbata onye dị ka nwunye m agha enye m obi aṅụrụ nye m ịfụnanya menye ife m chọrọ ka m wee bienu ogologo ndụ eziokwu ka m na-agwa gị afụkwa m ụdị ihe a n'ime gị afọ m ya n'ime mana ọ na-afịa m arụ sị na m amarọ m ọ ga-adịkwa gị mma n'obi m wee gwa gị ihe m chọrọ ịgwa kịta maka ihe nche ịgwa kịta achọrọ m ịma ma nke oge esi wee dị gị ọ na-afịa m arụ ikwu na-ekwu ka m na-arị n'ụdị na eziokwu amakwa mma ma gbasugo iwe ikwego ngonya ikwego na-ekwela anya alụbikodo ngo ikwego eyi ọkwa ndị chi anyị si mụ ọmọgwọ m na ezigbo m na ihe ekwe na alụ obi atọgbu obi ka kwakere n'iwe ya ka kwakere ya atọgbu adogo mo amalika mo nwunye mo nga nwunye mo ifu na asọgbu oge ọbụla nne unu nọ n'otu afọ unu mmehie chukwu ụtụtụ oge ọbụla na mmehie dịchi anya ọtụtụ na-ede anya afọ na mama ndị m wee kpọtakwalụ m onye dịkwa ka mma gwa nwunye m wee nyekwuo m nwa na-enwe m obi aṅụrị dalụrụ n'otu seneta anyị ya nụ enetu anya ọfụma obodo adịogoro ka isi eme ya nwa nwere ife dịka gị ezigbo di ị na-ekwu na nna enetu n'anya ọfụma adịghị ụmụ ma enetu n'anya ọfụma na-ekele ka isi enye m na isi enye kwa mmadụ ọ na-enye m obi aṅụrị ọ na-enye gị obi aṅụrị mba nwere ihe ama mmelu unu maka na ọ na-enye m obi aṅụrị nne nwa ya ebutela anyị abụrụ enweta ya ama m na ị na-esi n'oge na-alụ ọrụ adịkwada onye mana o nwere ihe dị iche n'ọlụ adụ ọ na-alụ ọrụ ka agụ ịmara agụ ọ na-alụ ọrụ ka ịmara ebe akpụkọ nwoke ịtọ ọnụ na-alụ ọrụ ọ na-alụ ọrụ ka agụ ị na-ara ahụ ya adịgo nwa m ịgba mere enwere ihe pụrụ iche mgbe egologo ịgwa na otu isisi ike na-alụchi ọrụ ike dị nna gị mma na mama ngotero nke m gede efu ka nwanne nwaanyị a n'anya ịchọga ịla ka mụ na nwanne nwaanyị nke m na-egotekwuru mana m na-egotelu nke dị iche maka na ị na-alụsi ọrụ ike ọ dị egwu
nke mma mma kwazi ọrụ. Ọkwa na afọ ekwenye m nkwa m na-ekpo ya n'ebe a. Ọkwa ya ọsị atụtụkọsị mkpụrụ na-adị ebe a. Achọkwa m na ọ nara alụsi ọrụ ike. Ịma na ọnya m ahụ achọrọ m iji ebe a kịta maka obi m na-agwa m ọya maka ugbu anụ. Ka njekere ka nje malụ ihe ugbu a unu mechazie du na anụ ha ụlọ ka a jezuo kelie nri. Anyị na-anata. Bịa nkwa kpọkọ nsị nkwa niile na ndị a dịsiri ime n'ime mgbada ugbo ebe eni je kpọkọta sekwa nche ihe kpọkọba ya ọnụ ebe a bunata ya n'ụlọ emekọtakwara na cheta n'ụlọ ma ọ bụ na ịlụsọrọ ife niile ahụ ife na-agwa nne Adaugo esila ya na chi ọnụ ọsọ egwu na-amara ife ọrịa agụ na-arụ ọrụ ịgwazi nkịtị were aka zụọ onye ka agụ si azụ ọrụ ịma na agụ na-emesi ife ike were aka zọgbado ọrụ anyị a niile ma nke anyị dị gbadakwue n'ugbo agbata obi anyị ebe a kpụchaa ugbo agụ emepụta kpọọ m nne ọzọ maka okwu nwa ngwa eme m ife agụ na-arụ ọrụ rụba ọrụ o burutakwara m ụkwụ ọnwa nke rapụrụ ebe a ịnọta nzie gị mgbụgbọ ịmakọta rapụ osisi ọbụla ebe a wee nata ezie m mgbụgbọ rụgbado fọ nche niile agụ na-arụ ọrụ isi ike bịa ọsọ m n'azụ mpama na-alụkwa ọrụ ya amakọtakwara nata Ụzọ ọmụmụ mama m ọka isi ọsọ Adaugo nwa m elụzọ ọmụmụ m mma m nwoke dị Adaugo gezi nke sọsọ nọzi ebe a ka ebe ha nọzi ha baa n'ime arapụ m wee lawa ọsọ m nwa na ebe a si m mechie niile a ọ bụ na alụchọrọ m ihe niile na aga m alata ụlọ taa ihe ngosi nwunye m gwara gị ka ịlụcha ihe niile dị ebe a ihe a ka ọ gwara m akwa ịfụ nwaanyị ya ngwa bịa nwa m bịa ka ịnaba Adaugo nwa bịa ka ịnaba ọ mma m ka m lụzọ ekerekwa m Chukwu na nke lụzọ mma m ọkpachite m azụ bịa ka ịnaba hai onye ka na ebe a na-arụgbu onwe gị n'ọrụ Adaugo nne nwa njeje mba nne ya esi ka o si esi nne ike ama ya ama m nwe ji ka ntịtali mmiri kwa ọmalịcha m ama m libe nne libie chilisie ya nwere ife na-emenụ elifọpụ ndị alụm lie tabodo azụ niile a mechie ọnụ ume ikwugbe okwu nke gị n'obodo Adaugo nwa m ube ebe ọ chi nọchi ọnọdụ m n'obi dị m aga m emesi ya ife ekulu m lichie n'ọnụ mechie ọnụ ọsọ libe nne libe ihe lile ata azụ ihe nkọ egwu na-agbalụ nwa m ihe nkọ ọmalịcha nwa nje mma ihe nkọ asa bekee mo ihe nkọ Ngozi ka ọ gịnị ka ị na-erikpo ka agụ si n'ebe ilitin ngozi ọ gịnị mee kedu ife ọ bụ ị na-ajụ m nke nna dabụ kedu ife ọ bụ ị na-ajụ m nke nna dabụ ka ọ ịmara ihe m na-ekwu ka ị gụrụ gachi wee rapụ sọsọ Adaugo n'ugbo na ebe a na-eli nri sọsọ nwa ịrụ ka ụdị ihe ihe anyị maka ọnya ọrịa agụ ka ọ bụ agụ na-ezu ike agụ bụ n'ọfịa ka ọ nọ na ọ na-anọ oge niile na-achụ nri oge eli na-ama n'elu na-ama n'anị o nwere oge agụ je nọ na ndụ ọrụ ibe agụ adịghị agụ Adaugo agụ nọdụ n'ubi o ka anyị nwere n'ụlọ agwa ifo gị a ga-achọ gị ihe n'anya agwa gị bụ nwaanyị a ga-achọ gị ihe n'anya gị na-akọ ihe a anya maka na sịrị ọ bụ agụ ya gwụ bekee agụ na-etigbu onye ka na-ewezi igwe ọmụrụ nwa m egwu na nwa ya sị na ọ bụ agụ ọ bụ gị ihe ejiwe were bịa n'ime ọhịa kedu ụdị omewe ihe ahụ nna m nwa m ka rapụ n'okwu anụ anyị na-ekwu nwunye dododo Adaugo mechie ọnụ a sị gị mechie ọnụ imena ka ezigbo mmadụ ngwa na-ebute nsogbu n'etiti nne na nna n'ụlọ a mana m ga-akụziri gị ihe mechie ọnụ ọsịsọ nwa n'ego dị ka nchi
nwere ga ji ọhịa ị na-akụghịli mgbosi ozi ya anọkatakwa ọrụ nwanne nwaanyị tọghị aka ma ọ gwa ya ajọ okwu egwu ọbụla m kọrọ gị gbanwe ya masị ya egwu ọbụla m kọrọ gị gbanwe ya masị ya mbele ya ken si ya na-akpọ bịa nwa m aka na o meziri gịnị ada m ji eje mba ugogbo m ji afụzọ na-elibe nri ọmalịcha nwa m libe nri taba azụ rie ya ọ gịnị ezigbo nwa mee ka nwa aja ata afụfụ n'aka nne mụrụ ya isi na nne mụrụ ya nwaanyị ahụ mụ wee chere na ọ bụ nwaanyị a mụrụ nwa agbọghọ maka na ka o si emeso nwaanyị omume nwata nwa agbọghọ omume egosila na ọnya mụrụ ya arụ onye na onye gara aga o mere njem bata kpọrọ nwa agbọghọ n'aka ife ọ na-agwazi anyị bụ n'ọnwa nwanne ya nwaanyị mana ka o si emeso nwa agbọghọ omume bụ ike ọ dọrọ mma ibe merụ na mmeje igwe anyị gwa ndị ichie ka fa neba anyị n'okwu a ka a napụta nwa agbọghọ a tupu nwata nwaanyị a egbuo nwa agbọghọ di m ị ga-ahapụ ife a n'aka ndị ichie maka na ife ama ife niile na-emenụ tupu ịrapụ onwe gị di m nsogbu adụbete nka ya enyere ya aka efe na-agụrụ ụdị egwu a so naanị gị nọ n'ime ofe ebe ọ gịnị ka ehi na-ebere afọ eji na-agụ ụdị egwu a eji
Ego ni mo fi. Ogin. Agwas na agwas bagu na aku. Ara na bakacha me ba. Wa agu na agu. Bem. You know? Come on. Afam biken. Ab monye umundo. Ken. Ifani ni mo. Ni mo fi akan. Ab mu igwe ndu umundo. Chegol anu mi ku zama ge bu igwe. Mi igwe umundo. Igwe ndi mumbom. Obodo nnam. Mana ma mo onye ibu. Ibu onye umundo. Aha. Wala. We pana. Ani ne na ya kita. Na ya kan na ina ni fina gwa. Tena mgbada. Kagide. Lo na odom mmiri adi na mgbada ebe ni. Na anya, ebe odom mmiri do. Akwa ife mgbada ebe a. Ife ana nna wo. Ina ni fina gwa. Akwa ife na mgbada ebe ni, ukwu ni na adịja. Ebe a akọlụ ji. Ife ana nna. Ebe ọkpa anyị na abọtịsa. Ọ na obi ife nwa na. Mana nne. Ekwe maka nke nwanne m nwoke. Ọkpara eze. Kedu ife na-enu unu bụ ụmụazị kịta na n'ife? Nọ na-egosi ya na nna ya na-ajụ maka nke nwanne m. Ka ọ ife na-eme n'isi. Ụgwọ ahụ n'ọsọ. Ụna. Kesikwa ka isi si ụmụ mbụ m bịa n'ofe ebe a. Akpana nke ma ọ nne m mụ na nne m bi n'udo. Nwa megide nwee mụ ada anyị nwaanyị nke ntọ a na-akpọ nke. Kemgbe ọ mụrụ nke m a adị m enwe udo. Nna m ekwugide ọ pụrụ na nna m sị n'ụlọ pụọ udo. O tefu m ebe a mbinye ka mmeli nri ipụte ọ bụla ọ bụrụ na iputere m nri a. Nna mma nọgide n'ezi Afọ jọkwara nwaanyị. Mana amakwa m na ị bụrụ onye mmụọ. Mba na ọmụnwa wee ezigbo ọkpara eze. Onye nke anyị ma abụrụ onye wee ezigbo ọkpara eze. Maka igwe anụrụ nne ya anụ. Ọ na-aga ka adọta. Ibe nni onne. Kenna. Oge elugo mgbe ị ga-anachi ụmụ mbọ. Ife dị wọrọgolo azụgo n'afịa. Mkpọrọmọ na-egbu ogu ọgbọ anya njanja. Adobe, ka ị nachi ụmụ mbọ. Nne, ihe a ka ị na-agabiga. Ya ya ma nkwekwa.
ọ dị ife a ka m gabigara n'obodo m tupu m bịa ebe a ha tagide m afụ ruo mgbe o ruru ndị a wee jide m wee kwụba m ife kwụcha m wee kee m agbụ wee kpọpụ m n'obodo ife kakwara gị mma kịta ahụ ịgbapụ n'obodo a hapụ ndị bụ unu gbapụ mana ịmakwa na mfọ gị n'anya nne okwe mana mfọ gị n'anya ọ bụ na agụụ na-agụgụ ka njije butere gị mebe ma etere aka mgbada kịta butere gị mma beka nnawa ọ bụ na nna m ahụrụ m ọ na-agbakacha ahụ ọ dị amakwata ọ dị ka nna gị afọ gị n'anya nke ukwuu nsogbu adụrọ ngwana mana ị kwesịkwara na ịbịa mata n'ebe m bi mma mata mana mbịa mgbe ọzọ ọ dị mma otu a naba nnọọ maazị Chiga mara ebe m ndị echi ị ga-abịa nne bịa nke ọma o ọ dịba Adugo isikwa ebe ni ị ga-apụ ebe ụzọ iyi ahụ makwa isi ebe nke anụ ụzọ dị ya isikwa na nke a ụzọ dị ya nsogbu mba si anya ma nkwe ọ na-ebutezi nkwa nọkwara nnukwu ọrụ ke ịkpata na ịbịazi ka anyị si ọlụ ji m kemgbe mana m ga-abịa n'oge mgbede na nne ị ga-akawakwa ahụ ka ị bịa n'ụmụ ihe ndebe ezigbo ife nchọrọ ịgwa gị kawa ahụ bịa ekekwa onye nka Kemkekwan. Madam ni me wan do to. De wona. Ngwan ko do kan si ko. Oh. Udah jina jumi. Na gwanum no. Kete udah juna. Kalau lah kai siapa apa. Kalau lah kai siapa apa. Adoma ini kata baru tahu Adoma ini makan itu makan agak mas kami fiau itu malah shiny ibu muke macam mana hai Adoma ini juga pandang fiau tu hate of one Yemen na shimini ye maka shimini na mam sumecha ye maka he ye maka na nke misi ara each day ada oge mo go o chef mo ko wara gede PS befa no buru onye obodo anya pike na mbodo agwara nke ibi ni ye baji ayi ya ga mapa mago ani shi na ije ba Adamu. Kaina niani. Adi fengi mecheli gutata. Ele kona musobu biku kaige wa. Mambia kutokubuwe. Mama ntigi yeta Adamu. Da isike. Omo na wi no reba na emi fa. Mam ihe bu n'obi. Ikenna.
mo de ko a bia ki the weekend na ka ni the weekend na ko se ngwari ya oh nna wo goku obalaga ni nwoku ko yin ebo ni nwoku nne ko ni biya nne me ko ni go bi no na adu ga wa do nne ko ni bi no na wo hige memo ala di go ala me no na o wo hige ma du ina madam no na wo hige me chonu na chonu nke mo na ni me no na ina ko na wa ina madam me ko gi so ina ko gi so mo na yara isa de ogumma e me bi no na ya wo ni ko na wa ko anu ka na ba amado adube mo balalima balalima amado adube mo balalima amado adube mo balalima ogini ka wado ha na edugi n'ụtụtụ a ogini ka wado ha na edugi n'ụtụtụ ajọ nwa ina ba agụ ele agụ abule sulule ichukwa mmiri ikwesi ichu n'ụtụtụ a n'ebe edo ajọ nwa ite adị n'ime unu gbanye gị mmiri na site gbanye mmiri ugwe n'aka na-ekwu jagba mmiri lite ahụ maka isi n'ime unu apụta ọzọ ma fọrọ mmiri lite aka o juru eju agwa m n'aka ka ọkụ amado ha na-edu yi a nchekwa mmiri eche de mese mudo mmoni mesa mmezu no na na ben na muku ko sa basa mudo udi para ma agwo na basa mgbe obula ihe mmere Ikenna muna gigebi Ikenna muna gigebi ekwetara m ka ibiri muna gigebi nwoke ọma muna gigebi ekwetara m ka ibiri Ikenna muna gigebi Ikenna muna gigebi ekwetara m ka ibiri ewo Ikenna nwoke ọma ama na Ikenna fụrụ akwa anyị ọ ga-amasị ya nke ukwuu enebe eji ọrụ nwoke dịka a chọrọ ụdara m na-eche na-echede ọ bụrụkwa ka m chetara ebe a Adaugo nwanne gị nwaanyị ka m chetara mana ike kwesịrị ịma na mfụrụ n'anya n'ifo m n'anya kemgbe